nke mmadụ. Ndewo. Bless you. Bless you too. Nwa nke mmadụ. Ebe a ka ị nọ wee na-ahazi ndụ gị, na-enedo ndụ anya, were nwa nkwụ na-aba n'anya, were na-etewanye ndụ n'elu ndụ. Ichefuru ife akwụkwọ nsọ bụ okwu Chukwu anyị na-agụ gwara Pọl. Ọ gwara Pọl sị ya tichatị nwa ekpe m n'afọ maka ndụ ya. Eche m ọ bụ Timoti, ọ Pọl ka ọ gwazi. Akwụkwọ nsọ na-agụkwa. Brother Paul, son of man, nwa nke mmadụ, akwụkwọ nsọ na-agụ. Onye agwara ya Pọl, cheta na agwara ya na akwụkwọ nsọ. A sị ya tichatị nwa ekpe m n'afọ ya maka ọya afọ. Enwe nke mmadụ biko ewe n'iwe. Enyeghị m amagara gị okwu maka oge ọwụ na ịkpa akwụkwọ nsọ n'aka ị na-agụrụ from Genesis ruo na Revelation mana onye ka o ji gbakpọ enyiwe ka hapụ igbu ogo gị biko maka ahụ niile ezu ike biko nwaanyị dị ime ihe na-agụ ya agụụ na-adịkwa n'onye tụbara ya ime mma biko ana m arịọ gị ka ị were aka anointing gị aka ejite gị ude dịka nwa nke mmadụ dị nsọ were ya gonye m otu ekpe mma ekpe nna abụ ka m were ntị kwuo ndụ n'elu nke ndị adị okwu gị awụ okwu ekpe m otu ekpe m maka ahụ mụ na gị na-abụdakwana na mma nwa nke mmadụ ọdụ mkpa nwa nke mmadụ ka m iwe menụ bụ na anyị ma onwe anyị ya bụ zobe m ihe ụgbọgụ zoro anyụ ka nzobekweghị jee nara nwata nwaanyị ofu ekpe m Brother Paul, son of man, nwa nke mmadụ, onye ọsọ eluigwe. Ọsọ eluigwe ewu n'isi ka a na-akpọ ya. Son of man. Mara mma agbakọ with you, mara Son of man. Ya dịrị gị mma. Bless you. Bless you. Onye achịrị Ezinifite. Amamihe o furu wee mmadụ enweghị ike ịnọ ebe a nnọọ. Nwere onwe ya obi aṅụrị. Onye achịrị Ezinifite. Papa FASHOLA. Ya nara ofu ekpe m biko mmadụ zoro onwe ya ike. Ketekpa gba ekwensu na ndị otu ya. Mmanya na-atọ.
how much is my bill? 9,600 naira, sir. Huh? 9,600 naira. 9,600 naira. How many bottles did I take? I took just two bottles. Yes. So how come the 9? Your bill is 600 naira, while the other man bill is 9,000 naira. The other man drank 9,000. Yes, sir. Don't worry, I'm coming. What kind of thing is this? You know they are calling her. I still going to king with 9,000. Son of man. Ego can nantal you in a song with Jehaku. Imagine how many can go? I drank 2 bottles and you are here. You drank 6 bottles. And it wasn't a alcohol. That from the soup. One can man. Onye nwere mmadụ ka onye nwere ga hụrụ ngudu ma mmem mu otu ekpem nya ga ma ọnụ nwuruzie eneje ona we go ne ngwa a son of man e wanke mmadụ brother Paul onye ọsọ enigwe iso na iye ha akwụgwụ a nsogbu adịghị njecha bede nke chief Chinedu Ofia AKUENWEBE n'Ezinifite agụ atabata akwọmụgwọ mana nkwa na ogwu a gbachere m ma agwa ndị mmadụ wọ niile eziokwu mmebe mma abụghị gị ụtọ ọhụ gwa n'eziokwu ka isi eme fake miracles ibe na-efe ntị ibe na-eme akpụkpụ mma gwa ndị mmadụ eziokwu na fake ka ọ bụ mgbapụ gị ahụ ịgbachiri ma akwụgwọ a ka m bata m ka m nọ m nwa Ezinifite agụ ata how come one are confused? I still going to the 9,000. He said ordinary. No, he said chicken change. Miracle, one. Go with the 1 bottle. Let her get you 1 bottle. Let her get you 1 bottle. FASHOLA NWA EZINIFITE. If the money in, can we take 1 bottle? I can't be quite I get back what can. It's never back in a jet. NCHE chief Chinedu Ofia AKUENWEBE. Get in it. Oh, Nyalo. One name is I and the Agata. Oh, Agata. Emako. I bet choose Nike. We make it. Secret act. Hey, but definitely. Hey, AKUENWEBE. Upon it, better like a move was here. Don't go in this. Meluga. On a cake in it. Come I can't go what we have. You will work when they go. That when we go, we don't do more job at Amnime. That when we can you go 1 bottle. Oh, see, back on over. Can I Yaku? Moya, I can know. Convert, I can say, convert. Now, fun. Now, one, sir. Amen. Tony Moto goes. Rapa Mokano, brother Paul. Makia, no one. Email away, eh? One will go. Miracle 9 enemy came. Kita kamera jamanite mana iya agwa onye akpo obia so na prayer warrior o nwere karata gwa mgbe m dara form na kise dita se boje mu to ha na gbasa mmiri akara ka kwuo okwu maka AKUENWEBE birthday wechi okay kebu chief Chinedu Ofia AKUENWEBE n'Ezinifite agụ ata oji photocopy machine eme ogo happy birthday brother Paul son of man one ke mmadụ meji ọ na-ewe kwuru nna bụ ebe anụ aga mountain onye ọbụla anụ ọbụla na-ede ọkpa gị ka ibu ụzọ taa isi ya onye ọbụla na-agara gị ije ọjọọ ọ ga-eji isi ewe ka nwoke ezokwa Baịbụl ka mma n'ọfọ ka nna agara gị o jighị amụ ije ọ ga-ada ngwọrọ agazie ga-ewetakwa oge 1 bottle iwe ga-adịkwa n'ọkụ ulu ọkpakara wee ihe na ịnda ọ nwanne ka anyị ọ bụrụ na ka esi agba ọsọ enigwe onye ọbụla ji aba icha enigwe anyị na-eje akwa dị mmụọ osu gịnị nwe nyere na agwụsọ ọbụ gị ịhụnanya kedu ịhụnanya karịrị nke nọrọ ana ka ewetakwa oge nọrọ ana biko kama enwegide chi ejibego ka m bịa na m ka anyị nwere night vigil ọ gwa na ha ya ewetara m anụ ajọsụwe m ọkpa ọkụ ha nye m eke ọkụkọ son of man onye ezi omume onye ọsọ enigwe Chinedu Ofia AKUENWEBE 1 n'Ezinifite agụ ata na gị bụkwa German